Opposition cannot be longer than the mass. Professor Henry C. Udochukwu akatuwe m mana ụdị nke anyị anyị ji ama na ji ji bụ the main source of starch. Starch na n'ike ọba meri anyị bụ ndị Afikpo Edda, anyị si ike. Anyị bụ ndị Afikpo Edda, anyị ga-ega na-eri ji ọnụ bụ anyị bọta ji na-abasịa ya abasị were ewube wa. Ọ dịghị mma, ọ dị mma na ewubere ji ya ahụ m ewuduo ya na-ekpesie ya azụ na studies gosiri na ọ bụ ya azụ m a na-abasị naanị ji naanị ewu bụ ihe contain very high protein. Ọ bụ emeri na-asị ka anyị mụtara ihe Prof kwuru anyị taa na anyị marị na azụ ji dị mma, ji dị mma, azụ a dị mma, ọ nọ n'ihe na-eji naanị go protein udokebere ibo. Anyị na-asị na ụmụ nwaanyị encourage na-ejere onwe anyị na-enweje ezigbo ọba ji n'ụlọ anyị mụ nwaanyị makwanụrụ na ji dị mkpa. N'ikpeazụ, na anyị marị na oriji ehugbo ya eda bụ na ojikọteja ya ọnụ irrespective of political affiliations, na ojikọteja ya ọnụ irrespective of nke ha. Kwara Prof Eka Onaikwari Eka. Thank you.